Oku to Riba, the idea one on the president in Nigeria Bobat, no the prize go one Donald Trump. Where now where near where what for Buruzo, Dika Donald Trump, Guariana Fana Bia Nigeria. Kafa hope ata noka, na ata dozen noka, no carela Karen and Kibazo. Even with the bat president in Nigeria, the Kueba, Manos, no inheritance if I'm with Ronaka, Bugari, na Niacho, Kali Nina, on your Bonafavenki. Even those on our consequence, one noon I got up one who gets here, you marry for Coritilla in a comment in our home on the level, and I see near Guahatofa, a man no near Guahatofa. Na found well undaga and kefa, go Donald Trump, Abatana, go Donald Trump, Bata, I'm out from even for the vendor marrying the Pueba, 19 Nigerian well log, no bone on the France, if you are up with Andy Christian, Nakandi Muslim, and so we are Dokonokwa, Fabata Sizia, Nampopo 5 years ago. The mother knows an assy. Ndị nke na-enwetazi ife na Nigeria bụkwanụ ndị be eriza kedu ife fa medicines ya a na-asị na na-egbu kedu ife fa contribute goro na-abụ ka a esi bukọrọ ife Nigeria na-ebuje befa na-amịlị oyiri na-ebuje na-eburu nke a na-ebuje ọgụfa kwesịrị ịbịa gbo ka akwụsị ife na-eme fa achọ dịrị ịma ife fa ma bụ ife fa benefit goro ka fa nya ebe anya fa dugoro bụ ife fa na-enwetari na ife na-emezi na Nigeria na nke ahụ gbasakwa ọrụ ụlọ ebe ụfọdụ na-asị na Donald Trump bịakwa n'ọka mma na onwe dị ife oji ife ndị abụda ebe na Nigeria eme na ọlụọ ife ọ bịarụ okolo abịa narie ụfọdụ na-asị na nọ ntu a ka o si wee jee fagbucha Gaddafi kezimebe afagbu Gaddafi Libya sisi nsi a na ndị Libya enwetaghị ọfụfa na ebe niile ndị Amerịka jegoro jezọpụta mmadụ ma ọnụ agha n'obodo ahụ niile n'ọgụ na mgbazi na agha ada ebe ahụ kedu ife unu chere aka ha mma na ọ bịara nke anyị na-afụ kịta na nke agha nwanụfa ya ebu wee bịa kedu nke dị iche ọkakwa mma na anyị fụbara agha nke Donald Trump dam na anyị fụbara agha nke ndị ka ife a na-akpọdova ndị na-akpụ isi ana ndị na-achọ ka efe sochi nkefa ka anyị ghara ife chi onye ọzọ n'ọsọ chi nkefa ka anyị efe nke gịnị ji mezi biko ka anyị hapụ unu ka unu gee ife okwu na ọ bụrụ na unu ya aghọtakwa n'ife okwuru ndị isi ụka Nigeria anyị afụbekwa vidio unu bido na bishọp unu ruo n'isi ngwụsị ife unu na-ala oboso ebe unu ya ejezọ fada na-akata ego a na-azọ ndị ka ya ndị ọya narụ kọstọma ndị bekee fe ndị pastọ ndị evangelist unu ncha unu ahụ unu abụrụ ndị kristian ma sabat ma agịrịka ma gwegwetigwo ọha ndị kristian ka a na-egbu unu na-alahụ ụla ka mbọsị abata na chọọchị unu ka unu ama na-egbu ndị ụka kịta anụ nwa ndị a na-egbu agbasataghọrọ unu ife unu nọ n'ụlọ ụka ịda ala obu enye taiti enye onyinye unu ka ụka enye nke a na-egbu ndị kristian unu anọ n'uwe na chọọchị unu nyegodufa ma ọ bụ 1 minute silent ma ọ bụ ka esi wee tụọ ego ka ejelefa mgbata ma ọ bụ onweghị nke unu na-akọntributu na ọ gbasaghọrọ unu ọkwa egbugide ndị nọ na saịdị ahụ ọgwụ abatakwa saịdị unu gbuwe. We have no fear of whatever Trump is doing on the other side. And I've just signed off on a huge mechanization, program that every region we have a mechanized center for agric mechanization and have trainees and all of that. That is our path to food sovereignty, food security. You remove hunger from poverty, you have defeated poverty. All I can promise you is where we started and where we're going. And your children's education, the path to Nigerian recovery, we are on it. Go home, be assured. Don't let anybody threaten you of any uncertainty. We are certain we are going to succeed. That's what we believe in. The honesty in Buhari, what we inherited from him, is total commitment to justice, transparency, and success.
That's all. And you have anything less than that, you will have joy at the end of this journey. And we will jointly put dime, nickel, copper, toro together. We will build a Buhari house. That house will be a house of joy and prosperity. I thank you very, very much. Thank you. God bless you.